Ndewo. Ka mụ na gị mụọ ya bụ asụsụ Igbo. Learn the Igbo language with. Kedu ihe dị iche n'etiti go and walk? Ọ bụrụ na ị ma ihe dị iche n'etiti ha abụọ, biko binyere anyị ya n'akara edemede. Open, meghee. Open, meghee. Ma ọkwa na-esi mepee, meghee, mepee. Close, mechie, kwuchie. Show me, gosi m. Zi m, gosi m. Ma ọkwa na-esi zi m. Look at me. Nee m anya, nee m anya. Dancing, ịgba egwu, ịgba egwu. Clapping, ịkụ aka, ịkụ aka. Speaking, na-ekwu, na-ekwu. Sleeping, na-arahụ ụra. It is just an action verb, just like in English language, an action verb. So, sleeping is an action verb. So, when you want to translate it in Igbo language, you have to say, na-arahụ ụra. Looking for is also an action verb in English, and in Igbo is also mkpụrụ okwu, ihe na-eme. So when you want to say looking for in Igbo language, you have to say na-achọ na. That is there has made it an action verb. Na-achọ. Go and walk. Ịma ihe dị iche n'etiti ha abụọ. Please, if you really know what is the difference between these two words, put it down in the comment section. Ebiko echefukwana ibinyere ya aka n'akara edemede ma ọ bụ n'akara nsonazụ ka i wee mara mgbe anyị ga-etinye ihe n'ihe onyonyo. Ndewo.